Elulube, elulube, elulube. Reach, reach. Elulubelube amarọ mmadụ one ma egwu a, but anyị ma na ịnụ ọkwanụ alụ ụdị egwu malụ na taa bụ throwback Thursday, na taa bụ Thursday, ịghọtago. So ife niile anyị na-eme maka ya bụ throwback Thursday, ewechi aka azụ, eweta ife ndị nna nna anyị fa na-eme enjoy, eweta ya dịka otu o si wee dị mgbe ochie, eweta ya dịka otu o si adị anyị mma na arụ mgbe ụwa ka dị n'enu nkwụ, mgbe ụwa bụ nnọọ just nnọọ ịmago onu nnọọ. Alright, so egwu ahụ bụ eluluba lube. Mike Ejeaya bụ ihe gụrụ ya bụ egwu, and anyị maka Mike Ejeaya si agụnyela anyị egwu, ọ na-awụpụtakwa n'alụ, o tinyela anyị nnọọ akụkọ nnọọ n'egwu, gigidela anyị otu anyị ga-esi wee ghọta ya. Ọ storytelling ka eji eme, ịmago, storytelling ka eji eme egwu mgbe ochie. Storytelling, yes, bụ na a na-agụ egwu, ịghọtago. Ihe ọbụzụ kịta mgbe ahụ agụọ n'egwu na-akọọlụ gị ka esi wee jee ọgụ, jee ya, otu esi wee jee gbagbuo ehi, otu esi wee gbagbuo agụ, ma akọọlụ gị maka one strong man, strongest man na village, otu o si wee merie wrestling, eji wee nụọ nwa eze. Alright, so anachetego mazụ na Volt 104.3 FM. Afọ mba ntị Chinazụ kịta bụ oge ahụ a ma eji wee nachiezi azụ, mepee phone line anyị ka anyị kwuo okwu dịka otu o si wee gbasalụ nwoke, just nnọọ up and left, ma gwacha ndị sụrụ oyibo, just nnọọ manikwe nnọọ, just nnọọ manielu onwe ya si na ọ dị akwụ ụgwọ hospital bills. Meanwhile, mgbe nwunye ka na-achọ ịmụ nwa, ka ọ na-agbaghalị efi, ọ dịcha so happy na nwunye ya na-achọ ịmụ nwa, ọ na-agbaghalị from pillar to post, helter skelter, otu a ka o si agbaghalị ya. Eluzie ka a mụrụ nwa, kunye ya nwa, o kwurukwa nwa o, okeneche Chukwu nnọọ, mago njezie ka agbakọzie bill with hospital, gbakọcha bill, ọ sị na ọ dị akwụ, like egwu, ọ sị ka o jee pụta. Otu a ka esi chọbazie nwoke achọ till today. So eche na egwuregwu a na-akwụzi na di a na-akpọ nwoke, ọ dị epik, send ya message, ọ dị a reply. Eche na mkparị amụ, nwaanyị laruo na hospital that day, ruo the next day n'ụtụtụ ụmụ nwanne wee bịa gbapụta ya n'ụlọ ọgwụ. Mgbapụta ahụ agbapụtaziri ya ka nya nwa na onwe ya ji wee jebezie be nwanne ya nwoke, si na ọ dị anabe di ya, and na ọ chọghị ịnabe nne ya, si nwanne ya nwoke ya duru ya na wabia. So probably nwanne ya nwoke ya bụ na o nwee comfortable place for 3 months plus now. So nwaanyị anọchago na ọmụgwọ, wee jụbazie m wee sị m nekwa ka o si ada, na ọ mara ihe mere di eji wee kpaa ụdị agwa, nyanwa na onwe abọdara ịna na be di ya, maka ọ mara ihe kpatara nwoke ji wee mee ya bụ omume. Wee na-asịzi m, Aunty Chinazụ, how far, kedu ife ọ ga-eme? Wee sị ya, my dear sister, anyị ga-eweta ya na ODENIGBO ka anyị tinye ọnụ, ka anyị ma ka a ga-esi wee nyere gị aka n'ụdị ihe nke ịnụgo di, ịmụgo nwa, you are still married. Nwoke a sọrọkwanụ na ọ bịalụ 3 months plus, nwere ka o si esi bịa bụ unu si na ọ chọrọ inyechi ka enyechi ekwu ego ọkwụ n'isi gị, mba. So you are still married, ịnọchago ọmụgwọ, you are ready mentally for this. Ụfọdụ n'ime nna asị na nke nwaanyị emeghe ọfụma wee nawabe nwanne nwoke. Do you know what women pass through during labor, while pregnant, during labor and after labor? Ụfọdụ n'ime fa na-anọ 2 minutes away from madness. Onye mere ụfọdụ eji wee kọọ ihu nọkọta efu nwaanyị ọkọ tụọ isi ya ala. So ọ bụrụ na ị nọnube na labor room, you no go understand. Ọ bụrụ na ị bụ nwaanyị mụnube nwa, probably you may not understand. But as nwaanyị, some of us, anyị na-afụ nsọ anyị, mmadụ ka iburu ukwe mmadụ n'afọ, mana ị na-afụ nsọ gị, magodo ka arụ na-adị gị. Now imagine mgbe i buzi mmadụ buo ya for haka 9 months.
Then at the point where nwoke kwesịrị iso gị nọlụ all through the period, especially mgbe nwa pụtagoro, ị ga na-achọ iwechie ị na-achọ iwechie ị chọrọ ịnachie back to shape. Ị na-achọ ịma na ị ga-akpọkọta nkwụ isi gị ọnụ. Ụfọdụ ụmụ nwaanyị bụ ndị ọya ha mụcha nwa arafa adị agba mmiri, nke ahụ abụrụ another problem. Ụfọdụ bụ ndị ara ha na-agba mmiri but ihe nwa ga-eri wu problem aside from ịnwa ara, because ịnwụcha na-enye nwa ara, ị ga na-eri n'ezigbo nri. Nwa na-amị ị naghị eri ezigbo nri, problem. Then ị bịakwa inwe mental and emotional troubles. Ihe ka nwaanyị a mere avoid because ọ sị na that period na ọ nọrọ in the space. N'otu o si wee dị ya na ọ bụrụ okwu ka ọ bịala ọmụcha nwa ka ọ bịa kabagodu. But ajụjụ ọ na-ajụzi kịta bụ ọ mara ihe kpatalụ di eji wee mee ụdị omume and na ọ nọchago ọmụgwọ ịnachi azụbe di ya without hearing from the man na ọ dị mma. Well, ajụjụ m jụrụ ya bụ ihe anachi ihe ọbụla ife iwelu. Afụnụbeghị nwoke nọ 3 months without talking to the wife, ịnarụ everything adị the same. Nke ọ bụla replace go gị because anyị amara ife melu nwoke ji change his mind. Ụfọdụ si na ọ ya bụ DNA, ụfọdụ si na spiritual something, ụfọdụ si na o nwere ike ọ bụrụ na o nwere agwa nwaanyị kpara nwoke nke nwaanyị kpara nwaanyị amarụ. But anyị nọ here to listen to you. Unu echelu at this point na this young woman nachi azụ jee jụọ di ya, pick up her phone. Yes, she was going through a lot during the after ọmụcha nwa, so anya made herself di ya nọrọ, o nwere support ụmụ nwanne ya, so a lot of things to distract her. Eyatago. So kpọọ m na 07060485853 ma kpọọ na 0915-570-8347. Hello. Mgbede ọma, ka eke ime? Anyị dị oyi nnọọ. Gbagote. Ihe shift together ebe ị nọ dị noisy. All right. All right, Dalo so 0706048583 my one 0915-570-8347. Hello. Hey Kime. Evening. No. Yes, I can echupu. No.
Nwanne Nwoke nwaanyị anyị mere ọkwa mistake chacha ọ na-abụ ebe ahụ gaa nọrọ gị nwa na nwoke nwoke nọrọkwa na teki nwa amụghị ọkụ onwere ọkụ ihe ọbụla ọ chọrọ iwu ma mee obodo na ọba n'ilu ị na anyị na-aba esoro okwu nwere onye ịkọwa ihe ihe na-ese nwekwa obi wee nọrọ ebe ahụ ụmụnne ya ụlọ ụmụnne jiri egwu wee bịa gbapụta nwaanyị a kwa nwaanyị a ga-anọ ebe ahụ nwoke ahụ ajọ obi nwaanyị ahụ kene Chineke ekene ọnwụ na nwaanyị ahụ mepere wee nwụọ n'afọ ime a ọta nwoke a wee pụọ aka ọ ga-esi wee pụọ ebunata ozu ya nwa nwoke a metụ ka ebunata ozu a mfe ya so nwaanyị a kene Chineke ekene ọnwụ mmụọ ahụ nwaanyị ahụ nwere ihe ga-eme ka anadọta ebe ahụ ọntị gị ndị ụmụnne eti owu ibe a abịa nyocha nwoke a akakwa mgbe onwe ike ya n'isi ma onwe ajọ mmụọ na-eme ihe atụkwa ọ bụrụ nke a na-asị ka ụmụnne nke nwaanyị gaba ebe a a na-aga ayọ dị mma na ajọ ihe nwaanyị nwoke a mejọrọ njọ onye ọbụla jikọta onwe ya dịka anyị nwawu ụmụ nwoke na-ekwu okwu pụta maka nwa nke na anyị nwawu ụmụ nwoke a kịta na-ekwu ebe a onye ọbụla jikọta onwe ya onye ọbụla wụ nwoke enwee eme ihe ahụ ihe ọbụla ọ chọrọ dịka ụma maka ọsị nwaanyị ga-eme imetụta otu ọzọ mana nke a nwere ọdịsị Islam bụ ike ihe ọgwụgworo dọkịta ma nọọsụ ma ndị nke ya nwata onwe ya ma ndị nke nwunye ya a na-asị ka nwaanyị naba ka ọ naba ka ọ naba ka ọ gaa mebe a ebe a ole ọ bụ na ya ga-agwụ kịta ọ bụ otu aka nwoke a na-etu ihe a a na-ebu n'otu a wee naba mana na-esi ka etonata otu a ebe a so onye ọbụla bụ ihe ọjọọ kpọkwa ihe ọjọọ ọkwa n'uche nke m na-ekwu nwoke a na-adị ihe ọbụla ọ chọrọ ewu ọgwụgoro na ajọ mmụọzi sọtiri mmụọ ajọ mmadụ sọpụrụ iresi ubi eji ma ọ magogide nwunye nọ ma o jee pati nke ya nwabụ nwoke na-ekwu ihe na-ekwu ihe na-ese mana okpuru ya wee ruo kịta a na-asị ndị nke nwaanyị soro nwaanyị gaba ebe a ọ bụrụ na nwaanyị a tupu na-anakwa ebe a nwa amasị gaba ghara ibuto a mana tupu na-abịa ebe a ga-ama ihe ọbụla na-ezeta na-akọ a ga-akọwa ya ka ndị mmadụ wee nye ọ bụrụ na o nwere ihe na-ese okwu gosi nwoke ahụ kwuru ya ka amapụ nkwuru ya ozuru ezi ya ka m nwere ike itinye n'okwu ahụ daalụ so all right 07060485853 ma ịkpọ na 0915-570-8347 hello Uruchioma ka afa gị na ebe isi akpọ m no yes na-asị ọ bụ eziokwu na nwoke mere omume ọgbara nkịta okwu jiri ọnụ o nwere ihe ọzọ ka ị chọrọ ịmatakwa bụ ihe ọ bụ nwa izizi ha bịa ha ka amụtarugo nwa ọzọ nwa izizi ha ọ bụ na nwoke dị n'anya ka amụtara ya nwoke ọ bụ na nwaanyị ka amụtara ya mere ya o ji wee gbakọta ha azụ and ọzọkwa na ọ bụ ofu onye na-alụ nwa ụmụnne nke di ya esipụsịkwara iji ese nwunye ya na ọbọdụ sọsọ di ya ụmụnne ya ndị nwunye ya di ya sipụsịkwara ịjụ ese ọ bụ sọsọ ya ha nụrụ ya arụ ka esi anụ nwaanyị o nwere ndị ime ndị ya na ndị na-ebo na agbata obi tosiri ijikwana nwoke ese ka ekwena nwunye ha ebee ka nwunye ya na-afụ ime nọ ọzọkwazo mma iji kwadokwa na ọnụ ụlọ nwunye ya bụ na o nwere ike onye anya fụ na agụ ya na ọbụ na ọ na-akpụkpe
na ọgbago ya ụdị ya ga-esi wee dị kama ya ga-anọ ebe nna ya akọwasịrị ọsị ka ya nawa na nke nwanne nwoke bụ ndị ga-enye nwunye ya ji wee doo ya anya ọmụgwọ ya bụ tie onu nke m na dịka iji ekwu ọ bụ ọsọsọ nwaanyị na-adị ime nwoke na-adịkwa n'ime nwaanyị na-adị ime nwoke achụrụ uche n'aka ọ ga-egbu oge ka ọ dịkwa be ngwere eziokwu so na ọ bụ ihe a ga-eji wee jụọ ese ka a mara ebe mmiri si ebe obi gbọgọrọ ya bụ ihe ọ dịkwa agbagide na obodo ndị agbata obi anyị ọ dị imilimios my brother daalụ sọ right. Okay, 0706-048-5853. My phone is 0915-570-8347. Hello. Keke me. No. No, Chinyere. All right, Chinyere, no. Eziokwu. Daalụ sọ. Nsogbu. Daalụ. Daalụ. All right, so anom na Facebook, anom na YouTube, and that reminds me, Ghana na YouTube, I drop a new video, basalo the sanitary pad. Nwunye na afonso.
Auntie anyị bụ actress onye anyị fụrụ n'anya ọfụma ọbụna anyị na-enene fim Mercy Johnson amarọ mmadụ one nụ maka ịmago sanitary pad ọlụ si na ofu bụ 25,000 so ịma ewetara m ya na radio some of the things ma dị eweta na radio ana post ya on our YouTube channel so jee na YouTube channel anyị na videos ị ga-afụ ya so ka ị watch ya like ya comment ya of course achọrọ m ka anyị push the video like man anyị ga-enweta up to anyị nwekwe 200 or 300 views between now and 30 minutes within 30 minutes from now ọmandịkwa bad so but then je ka ije nene the video ka ịnụ ihe m kwu my take on that ka anyị malụ ịkọmentị ya ma na ọwa otu kene mmadụ igo ihe anyị ime nwa na onwe m eso m na ndị nwetara ya free mgbe m nọ skwe nwetara m ya free 3 times ịghọtago but kịtazi mmadụ wepụtara obi onye kpọrọ onwe ya mother weda na ụfọ ndị friends ya ji ego ọnọt ụdị ya ha bụ ihe mmadụ kwesịrị iwepụta lay 25,000 naira okay so then anọ m na YouTube ọ bụrụ na ị chọọ drop your questions or your answers na YouTube anyị ga-ewerekwa ya ọ bụrụ na ị chọọ drop ya na Facebook jee na Volt 104.3 FM Enugu on Facebook then ijekwa na YouTube Volt Odenigbo. Hello mgbede ọma ka eke ime nọ Nnenna gbubiri ya ozugbo nwata nwaanyị a ga-anọgide n'ụlọ ọgwụ na-edogodo akwa gịnị nke a na-egosi taanyị nwoke a chinari nwaanyị bụ onwe na-adịbụ nke egosi na adịbụ onwe mana ndị ọ dịrị ịmụta bụ ndị lụrụ nke nwaanyị ọ bụrụ na emere ihe n'isi nwa nwaanyị ha ga-ejecha ọgwụ nwoke mara ihe na-eme ebe ahụ ọ bụrụ na ha chọpụta ihe na-eme ha mara ihe nta nwoke na ada nọ na pesi nwoke okwutuke sekụlụ ha nwaanyị onwe na ọgị ya bụ ihe mmanwụ. daalụ sọ alright time na-emezikwa rapụ mana ị ka nwere ohere itinye ọnụ n'ihe njimaka ya wee bịa n'ụbọchị nke taa site na ị ga-enweta nwa m na YouTube or ịnweta m na Volt 104.3 FM na Facebook or kpọọ m na 07060485853 ma kpọọ na 0915-570-8347. Hello ka ime mgbede ọma adịkwa m oyi ka afọ gị na ebe isi akpọ m mama uche nnọọ sọ okay
adịkwuru ọbara nwoke jesi aka gesi ya kpọrọ nwunye amadịkwa oge ọ bụrụ na ọ ga ha nwoke gburu o wejichie agadi nọ n'obefa so were ya mgbe gburu nwa ahụ according to omenala be anyị ejekwuye je ka ọrịa anya ọgọ ha ọrụ wee nwere onye obodo ekwuchie amasịrị nwoke bụ uche bikọs a na-atụ anya na ọkwa mụma nnakwa bikọs e na-eme n'ụwa n'ụwa erika yes nwoke nwere ike ikpere nwaanyị ahụ arụ ma ọ bụrụ ọchọpụta na ọ bụrụ ọnyanwa nke a na-ekwupụta ọzọ ka m kwuo ya mmadụ nọkwa ikekọ na ọ bụrụ na mụrụ nwa na ọ bụrụ na tụwara ime onye na nwunye ya ọ na-enwekwu silent forever ya ife a ga-achị ụmụnne ya mere adịrọ ọma mgbe ahụ esi nwoke chike ha kpechebe nwoke all right na-amụcha nwa hapụ nwa ha gba ọzọ eziokwu so women na-amụcha nwa hapụ nwa ha gba ọzọ na hospital anọkọtara ekugere na red cross ya chọrọ ebe anyị maka royal food na Ikwu bụ arụm na hospital so thank you daalụ sọ daalụ. Alright, amara mmadụ onunu gago na YouTube isonye m ma ọ bụ iwọchi vidio drop maka Mercy Johnson na sanitary pad ọkpọ Girls Tag o mekọbago ya nnọọ si anyị wee godu 25,000 kedu ife ilo maka ya jee na YouTube anyị like follow ọ bụ na ifolobe subscribe watch ya the video comment like ya share kwa to people ịghọtago then ọ bụ na ịchọ isonye anyị live n'ife anyị na-eme of course ị ga-drop your comments in the comment section or na Facebook ị comment ya na Volt 104.3 FM Enugu. Hello. Hello. Keki ime mgbede ọma. Ya mgbede ọma. No. Anyị dị oyi. Mụ na onye? Ichie mmiri ọma nnọọ. Gaa n'ihu. Abịa n'ala Igbo Igbo nwere omenala ọ bụ na njide nne enwere ụdị nsọpụrụ ome etu usoro kwesịrị maka na ife ahụ nwoke afọ mere abụghị ezi ife ọ ife chekwuru onwe ya ka ọ bụ ịghọta anụrụ akụ nke nwaanyị mekwesịrị ekwesị maka na nwoke na onwe ya uche ya na ime ihe bụ ọnọ nwunye nwaanyị ekwugoda na chibụ ya bụ ime ozi ọmụmụ oge nọrụ nwaanyị abụọ ebe ya bụ onye na-etie ya ke ọ bụrụ na ọpọreshọn ka nwunye ya jiwere nwa nwa ọ bụrụ ebe jiwere bọọlụ andị ọ bụrụ na nke nwoke gbara ọsọ nke nwoke a nwere ụmụnne nke nwoke ajọkwana ibe na-ekwu bụ na ibe ndị n'ụwa kịta o dere nne maka na nke nwaanyị na onwe ya ị na-achụkwuru nke nwoke ahụ ọ dịbara very very big onwe ya bụ so ibe dị ebe ahụ bụ na ọ ya na-anya ọfụma nke nwaanyị anachie mana nke nwoke ahụ emepere ya ọ ibe ka tinye ọnụ. All right, daalụ sọ. Daalụ. 07060485853 ma ọ bụ na ịchọ ịkpọ m na phone ọ bụ na ịchọ ịnweta m na YouTube or Volt Odenigbo ije ebe ahụ put your comments m ga-etake ya very soon ma ije na Facebook na Volt 104.3 FM cheta na ebe a ebe anyị na-atụkọ isi ọ na-anyụkọ mamịrị ọnụ ka o nwee ike gbaa ofu ebe a ka m na-ajụ ya ese na-asị gị kedu ife ilo maka na mụ na onwe mba ntị Chinaza need me mụta one or two things.
Hello. Kekime. No, ka afọ gị na ebe isi akpọ m. No, Chin. Okay, no. I just feel by the boy. 3 months after clearing the baby. Ogwu no Ikwu ka ị na-eme ebe bụ oge ba ọgba agwa aka ọkpara aka arapụtakwa ya adịte ụka ụka ọkpara aka o nwere ike ofu nwanne nne ya adị ya achọrọ ka that boy nwa nwaanyị ọ nsọgapụ ya n'ụzọ efere boy ji ha nye ọkwa nwunye ya according to ya Oh, Wiz. All right, dollar so. Okay, 0706-048-5853. Keep your calls coming in. Kanje Zucharobera Fianabia. Bembia Chietapalazo. I will whereby was studying on a vote 104.3 FM. I wanna know. Touch your phone.
eyi ejighị egwu edu onye ụjọ, rada onye ụjọ kwesịrị ị na-edu ya na na-etiptu obi eme cut 1 to 2. Alright, egwu awo ụmụ obiligbo ikorobịa actually. Alright, so na Facebook enwere m Uchenna onye nke sị m Aunty China, Emmanuel Uchenna sị m Aunty Chinazọ jisie ike, daalụ sọ, Chukwu gọzie gị. Then anyị bịa na YouTube, onye jekwa Cecilia sị m Onyejekwe Cecilia Sim, good evening, Auntie Chinazọ. Hope you're good. I'm very, very okay. Also, my dear, nothing will no they happen inside marriage and relationships nowadays. Nsogbu maka lack of communication in marriage or relationship. Please, people should stop playing silent treatment. Onyejekwe Cecilia, because if you notice anything strange with your spouse, what about it? It keeps near inside. Discuss about it first. Maruzo a ga-esi wee solie ka which way forward, not ịgbahapụ nwunye gị, especially in a hospital with nwa gị ọfụ. The husband's action is wrong. What if she had issues during delivery? So he will abandon her. Biko, biko, biko. Let's be guided. Mee ife dị mma oge ọbụla. Imagine na ọ bụ na nwanne gị nwanyị or your sister. Gbamest. Imagine na gị nwa na onwe gị bụ nwoke bụ your sister ka etinye n'ụdị ọnọdụ a. Ndị otu gị bụ ndị ga-eji 2x2 na bamboo stick wee jechọọ onye ya akụpụ isi. Ọ bụ na unu na-enwe omenala ahụ ebe ọ ya bụ nwaanyị nwoke bịa ịkwụ ụgwọ nwaanyị, ụkwụ isi nwaanyị, akwụcha ụgwọ isi nwaanyị, dowe ego ịtarị. So that o mee anyhow, egosikwa ya anyhow. Ụfọdụ n'ime unu ga-eje request ya for that money ka e wee gotere ya ịtarị with ndị youth. So with some certain things ọ ga-abụ na-eme like this, unu ekwesịghị na-erizin ya ka ị ga-esi wee nụọ nwaanyị, dobe nwaanyị n'ụlọ, ọ dị ime, ịgbagharịcha mgbagharị niile dị na hospital, kwụzie ụgwọ ụlọ ọgwụ, ịka ọsọ. Ịgba ọsọ abụrụ the best option. I promise you, ọ bụ na ọmụ bụ nke nwaanyị, amakwa m ụdị love except na nke nwoke ji ọgwụ ejide m. But na m anagodo je cool my head, chee iru n'azụ ma na o nwere ife mme. Ọ bụ na o nwere ife mme, kedu ife kpatara nwoke ga-eji wee hapụ m n'ụlọ ọgwụ? And arụ dị ya, from findings, arụ dị nwoke, o nwere ife na-eme ya, but ọ just not decide ya na ọha ka 3 months ga-agacha, a na-achọ ịba ya na 4 months. Nwoke ekwechiri nọrọ ebe na o nwere ihe karịa obi, but then communication is the key. Why not talk about it? Ọ dị very, very simple. Nwaanyị amara ife ome, ọmanụ kịta anụ a ka onye dị at fault. At this point, o nwezikwa onye na-ajụ ka ihe nke nwaanyị mee, ihe a na-ajụzi ka ihe mere nke nwoke jiri wee kwu ihe nke nwaanyị mee. Ọ bụ na spiritual something. I am of spiritual something. At least don't kata ọbịa ọpụọ. A lot of people na-agbakwa ọsọ, but whichever way ọ bụ. Now, nke nwaanyị si na ọ dịgo ready iface her fears, which is na o nwere ike o ruo, ọ bụ na nke nwoke anụgo nwaanyị ọzọ. O nwere ike ọ ruo, ọ bụ na o nwere ihe na-abụrọ dị ihe gbasatara nwaanyị ọzọ. So whichever way, I don't know, but a feeling that nke nwaanyị adịghị eme maturity na marriage. Adịghị eme okomokom na marriage. There is not, onwere ife gị na nwoke nọ na marriage, gị na nwoke na drag, onwere ihe unu na drag, onwere ihe unu na-azọ. So the best thing bụ to sit down and talk about it. Ọ ebuzie na ị chọziri ịkpa maka ya, ọ sị gị na ọ chọghị ikwu maka ya, ị ma na ị try go your best. But be the first person to initiate the conversation. Onwere ife ome na ọ bụ na nke nwaanyị bido the conversation first. Onwere ife ome na ọ bụrụ na nke nwoke bido the conversation first. But let there be communication. Ị bịazi ime the communication, nke nwoke pụtazie esizia gị mba, ma nke nwaanyị sị gị mba, ime gịnị? Ịmazie na onye anwa bụ ihe si mba, you can now do what, but her taking her time after pregnancy, after child delivery, yes, that's the best thing, because a lot of ụmụ nwaanyị na-aga through postpartum after delivery. Ụmụ nwaanyị adịghị recovercha from ịmụ nwa. Some of them amụcha nwa ize ha si na ha ma njezikwa nke abụọ. Ị na-akọ sef nke nwaanyị eje n'azụ mee ka ihe unu na-akpọzi ya family planning. Why? Because the kind of mental journey, like the mental disorder onwe during that period, emotional trauma. Ịghọtago? So biko ụmụ nwoke anyị ga na-etake ya ize, ọ bụrụ na ọ tụtara ime, ọ bụrụ na dị nwa abụrụ nke gị, talk about it. Mmadụ anwụrụ,
kama ịgbahapụ nwaanyị like that ọ bụrụkwa ife promise ya ka ị na-emezi ka ọ dị na echi ka ọ bụrụ ụbọchị ọzọ m ga-anọ na Volt 104.3 FM n'oge ndị Igbo anyị na-akpọ Odenigbo ebe ahụ ebe anyị na-atụkọ isi ọ na-anyụkọ mamịrị ọnụ onwe ike gbaa ofu etinye ụkwụ anyị n'otu ụkwụ trọza make sense out of the nonsense. Onye mara asụ sụọ n'ikwu, onye amaghị asụ sụọ naanị. Oriri ama ebineji ibi ogwe agbacha ọsọ agụọ maịlụ agbacha egwu ọ na-anụ ukwu ọ nakwana na-akụ mmiri ụfụfụ ncha abaa gị anya ka ọ dị na-emesị ihe ọma Oriental Brothers ka m ga-ahapụrụ unu. Ndewo. Bye. Oh, all right. My votes, Odenigbo family on YouTube. Thank you for joining me today. Bye. Oh, where are you from, Masalon Sabiko?